ụlọ ọrụ anyị ihe anyị ejiwa mara anyị bụ ihe ndị oyibo na-akpọ forwarding and clearing logistics. Anyị na-enyere ndị mmadụ aka ebunetegasị ahịa na mba dịgasị iche iche, ọkachasị mba dịka China. So and ka anyị si wee na-eme ya bụ iyela aka wa na-akwalite ndị niile bụ ndị ka na-amalite ndụ ọfụ, and ọ bụghị ihe m bidoro taa. Ebidoro m n'obodo a na-akpọ UAE, United Arab Emirates, Dubai, n'afọ 2005, and ka ihe si wee bịa gbatakwuru na 2009 mgbe obodo niile bịa nwee nsogbu. Mụwa magharịkwa wa gawa mbọ na-akpọ China. So mbọ China ha ka anyị nọwa gbadịcha mbọ afọ ka ndị be anyị jiwa na-ata afọ. Ọ dị na abụọ ha weta ego tinye na ngalaba dị iche iche ebe ndị mmadụ na-ebunatagasị ahịa, akọrọ ha akụkọ na ngwaahịa ụfọdụ ya tinye ha ya hafụ ngwaahịa ha ya hafụ ego ha egekwughịzi ewetakwuzi nọmba onye ha bụnyere ahịa. So nwasị mba na ụdị ihe a karịa, so na m ga-ebido wee ndị mmadụ aka mebe ihe ọ ga-awụ onye tinye ahịa edishọn iwenetara ahịa, ọ bụgodo bọtụrụ mmanya ka ị wụchara weta ya afa gị ihe ha na-anya na mgbago n'obodo oyibo ebe ọ na isi wee gị ebe anyị nọgasị anyị were ngalaba anyị wenetara gị ọ balutekwa bịa fụkwa n'otu ahụ isi wee ya anyị ka o si wee ndị si n'ike nke Chineke ya bụ ihe na-aga adị ndị mmadụ makwana na anyị na-eme ike anyị. Ya bụ ọ bụrụ na asị ka ekwu asị na ihe gbasara azụmahịa ndị be anyị na ndị mba China doro anya ọfụma, ọkwa ihe anyị ji maka ya wee nọrọ n'ebe a kọtụbụrụ anyị ụfọdụ nsogbu ndị be anyị, ndị Igbo be anyị ka anyị na-ekwu kịta ha na-enwe n'ịzụ ahịa ọkachasị na mba China. Nsogbu anyị na-ewekawa nke mụwa ma nsogbu ewe na-agba mbọ ịfụ na ya bụ ihe kwụsịrị. Ya kpatara anyị ji wee ihe a na-akpọ E&C Logistics Yearly Seminar for Customers. Ebido m ime ya since 7 years ago. Emego m ebe anyị ya mee na China, mekwa ya ma na Dubai and other places. Maka anyị bịa chọpụtara ndị be anyị na ahịa ukwu na-eso anyị nsogbu, and ekwuru bụ ihe ọzọ na-enyekwa ndị be anyị nsogbu. Mana nke kacha mkpa bụ ihe gbasara ahịa ukwu ahụ. Ahịa ukwu ahụ ndị says that na mmadụ ya abịa mmadụ na ego na ya were ya ị na-aya ifu na mbọ China ka m were kene ya early 90s and early 2000 ndị mba China na-abụ hafụ ha n'ọya be anyị bịara ahịa anụ ha na ọya awọ ya Nigeria ha ayawaghị biko gị buru containers ọ na-ebughechi ụfọdụ 5 even 10 containers ha jee lee na-akwụghị ụgwọ. Mana ndị be anyị dute ahịa ukwu ahụ echefuo na onye ebughị elu gị kọntena ise ahụ ma o yiri obiere gị na onye ahụ kwadogo ndụ and na onye ahụ ebidogo ihe ndị oyibo na-akpọ partnership with you. Mana onye natazi abịa lechezie iyezi onye ọcha ego ya abụrụ nsogbu. Ụfọdụ megide emekwuzie dat na ọ lechezie ahịa sef ha jee were piche ha see ndị yopichiara ihe ndị ọcha gwa ya nwoke ahịa ndị ọcha agwa ha na ya wụọna. Mana ihe na-atọ m ụtọ na Chineke bụ Chukwu, and ewe ihe ndị oyibo na-akpọ law of karma. Ihe aha niile ha mere ka e wee ike ịchụta ya n'ike mechiziri ọtụtụ n'ime ha bụ ndị mere ihe ma ndị aka ha dị n'ihe mmezi taa na ije chọọ ana ka ha si wee bi ndụ ha ma ọka ihe si wee akwụ ịfụ na ndị eweghezi ebe ha kwụ na ego aha niile ha kpatachara mgbe ahụ ha jizi ikere agụzi onwe ha agụ. Den ha bịaza na mgbago ahụ a na-ekwuzi maka ya, ndị obodo ahụ a na-akpọ mba China ma obodo ndị ọzọ ha trọst ka ndị be anyị, ha like ka ndị be anyị maka ha ma na wute atụ ndị be anyị n'ọnụ oyibo na ọwa ihe ha ga na-eme ga na-agasị ike. So mana ndị be anyị n'otu ihe ahụ ha bịa na-eme mezie that trust ahụ n'ọnụ oyibo ha wegasịrị ebe ndị be anyị nọ gwa nazia n'iyi. Mbịa na-eneche ya fụ na ndị ọcha ha rụrụ ha na ịbụ onye be anyị ha were iwe na ha chọghọda ịfụga wee ihe a na-akpọ asụba ya n'asụsụ be ha sụpụsụ ọya ahụ si ha jebe na ha chọghọda ka ya na ọya mekọọ ihe. Nwa amalite wee jekwuwezie ndị China na-alụgasị ahịa bụ ndị na-enyere aka gwa ha na ihe dị otu ya dị otu ya dị otu ọwa ịchọ ibu ya ahịa na be anyị na gị bụ ya ọya ahụ ahịa asọraz na ahịa ahụ bụ ahịa ga-enyere gụwa aka nyekwara onye be anyị aka na anyị na ụwa anyị nọ na pozishọn inyere unu aka ịfụ na ego ahụ efughị efu. Anyị wee mebi ya otu ahụ ndị China wee bido butewa ahịa ebute ahịa ahụ tupu ahịa ahụ na-abata onye nwe ahịa akwụcha onye ọcha ụgwọ ya bịazi n'aka ya bịa buru anyị si otu ahịa mee. Kemgbe anyị mewere ya ọtụtụ ndị mmadụ ebugo
mana anyị na-agba mbọ ime na-emesi ya ike ka ọ ga-esi bụdata na ihe ọbụla onye na-azụ ma ihe ọbụla ọ chọrọ ịzụ na ọ zụtara nke ndị ọma ya, hapụ ịbụ osokwu n'ihe kpatara anyị ji wee na-ele aka na fight ndị China ịdị sure na ọ nweghị ihe bụ ahịa ọjọọ na-ebu ya ebe anyị mgbe ebute ahịa ọ na-arute ebe a sị na ọ bụ ọzọ ihe onye ahụ chọrọ bụ ihe ebuyelie. So anyị na-agba mbọ afọ na ihe ndị ahụ niile adịghị otu ahụ. So abịaza n'ihe gbasaziri ekwulu ahụ bụ ihe ọzọ sokwa eme ka ndị be anyị hapụ ị na-emewe ọfụma ma onye gakite n'ihu ọdawa azụ. Ka e were ya na mụ na gị na-abụ nebo n'ọya agbata obi m ka ịbụ o nwere ike ego m ji azụ ahịa bụ ego nna m nyere m, gụwa gbara bọyị ọ gaghị nye gị ego, adị nna m abụrụgo ọgayala tupu ọwụọ, n'ime na ọ bụrụgo ọgayala tupu ọwụọ o dowere m nnukwu ego. Mmụzụ ahịa bịa zụọ azụ ahịa enwere ike ego nke ihe eji azụba nke ma bụrụ nnukwu ego ọbanye na millions, mana gụ abọghị gbachara bọyị nwere ike gbachaa bọyị ọ gaghị esetụrụ wutu ụmụ obere ego. Den ọ bụrụ na iwezie fụza ụzọ ego na-enyere gị aka ebunata ahịa n'obodo oyibo wutu obere ego ahụ iji o nweghịzini ka ihe esi ama ịwara m aka onye nna ya dọbara ego. Mana abịazi ọ bụ na mụ na gị na-abụ na shop mbunete ngwa ahịa nke ma ọ bụ na ihe dịka n'ofu kontena 100 kontena ka m bunetere gụwa bụ onye na-egochelu ịbịakwa ịchọ ka ilo na mụwa lelụ ịbịaza ihe ezi agbakọzi pịa ka kreto mana nwoke a na-ebutere kontena na ya na onwe ya were ebe m gbara ọgwụ ya dị na owegodi nsogbu o were na biznes ya ma ọ na ahịa ọ na-azụ na ọ wekwa ebe ọ esi wee weta mebie o were ike jee laa na nna ya na Ọnịcha ma ọ lee nke nọ n'Enugwu wee akwalitekwa onwe. Mana gwa abụọ ya ọ gaghị setụl webeghị ebe idowere ego ịka na-ezu ego azụ kedu ka ihe esu ahụ na-amazi onye oluhoro gị na ya aka. So kama ị ga-ama wawanye aha aka ọ karịghị mma na iji esi n'aka onye ahụ na-ebutetugoro wee na-azụ onwe gị ma ọ na isi na laịn ahụ pụọ chọọ laịn ọzọ ọ ga-abịa ịnọrụ amalụ na ọwụghị ego na ya na-azụ kọstọma nke gị. So abịazie gụwa abụọ ya na-agbakọ ha ọfụma ị na-eme na ọya lelụ 1 naira na ị ga-elekwunu 1 naira ahụ efu ha na expenses gị na ya ha abụghị ofu anakwụ ntụtụ gị na ya abụghị ofu ihe ya ọ na-eme wee na-eweta ego ma ọsọsọ ji eweta ego nke gị na ya abụghị ofu ego ya etipụ egodo na ọgbagodo olu ụzọ ya ka nwekwa ebe o esi weta ọzọ ka na-emewekwa ọfụma. Mana nke etipịa mgbe aha onye ahụ asị na ndị bụ ndị ụmụ nwanne ya nọ n'ụlọ achụgharịwana ya. So ihe nji wee na-ekwuru ya bụ na ekwuru adịghị mma n'ahịa, akara aka dị n'iche n'iche. Ihe ị na-edobe iteteghe n'ụlọ isi Chineke ihe ahụ bụ ihe ahụ bụ akara aka m gozie ya mee ya ka ọ chawapụta ihe na-edezi n'ọya ọzọ maka na gị na ọya ọzọ ahụ abụrụ ofu, akara aka gị na ya bụrụ ofu, ka ego esi abịa na ka ego esi abịa bụrụ ofu. Ọ dagodi ogbenye taa ọ ka wee ndị ga-eyi ya ọ ka were prọpatị ọ ya elewu mana gụwa bụ onye ọ gaghị gba setụrụ ye 1 million ma onye 500 ma onye 2 million o wee ka o si wee dịrị gị. Onye ọbụla bịara bọyị majority of ndị nne bụ ndị Igbo bịara bọyị ụnọ ha adịghị mma ọ agbachazịa mbọ ahụ gbachazịa mbọ bụrụ nwụzịa ọga ka o yekwuwe okwu iji edozibe ụlọ ya doziwezi ebe ha. Ọtụtụ ndị nna ha ji ego ada eje bọyị ha jegodo bọyị ha na-eje mgbe ahụ anyị na-agba bọyị ha na-akpọ ya bọyị big man ọ bọyị big man maka ha na-enwe hope na ha yes ha n'ebe a 1 year ha yes ha no 2 years even ọ weta ma ọ ya bụ ụlọ madam nyegide ya nsogbu ọkpọwaza nwanne ya nwoke sị ya biko ya gbaa mbọ wepụta ya ebe a ya yizie ya ego ahụ ọ chọrọ ihe na ya afọ a ezuona. Mana ọ bụrụ onye na-enweghị ebe o dowere ihe n'ụlọ ọnwụghị onye ga-eyi ya na ọ bụrụ 25 liters na abụọ na-agbago ọpụ iwe ka 4 dekin ị na-agbago ma ọ na-awada ị na-agbago ọka esi ya mee mgbe ahụ ịgbagogide enwere ike nna gị bụ ọga gị gafete ya ebe o ji mkpọ na-agbagote n'elu si dị anyị ịfụghara nna abịachara m n'ụzọ ihe aka ihe emegidekwa abụrụ mmadụ ọ na-abụghị mmecha ihe ahụ niile tacha afọ ahụ ịbịaza gị na mmadụ na-eme ekwuru na shop ọ ya ka ọ ya wee mechazie ibute ngwa ahịa ya ha apịa ọfụma. Ọ ya ka ị ya abụ ahịa gị bata ị gaghị ama na ahịa anụwa na ị kwesịkwa isi na ya wee mee gịnị were te ụlọ ọgụ akwụsịrị nke ahịa na esoghị ha wee ebe agbakwuo ka ha si eme kama na ihe m na-ekwu bụ na ọ nweghị ihe dị ka ihe mmadụ kpọrọ mkpa na-eme otu ya nọ na ọwụwa ya ọbụla bụnyela anyị ahịa ngwa ahịa asị na anyị na-agba ahịa ahịa ahụ apụtabeghị adị m ehiwe ụlọ maka na ihe m chọrọ bụ ka ahịa apụta ka obi ya ghere dị ọya ahụ ịma na ndị na-ekwu okwu si n'ebe akụ onye dị ka obi ya dị
onye ọ na-achịere ya akwụkwọ gị gbapụtara ya ahịa hapụtabeghị onye ha ekwe ka izu ike so mfụ ha na ngwaahịa apụta na na-agbapụta na ngwaahịa obi aghara ya kpaa maka ama nọ ya wuye na obi aghara ya kpakwa ya so ọ maka nọọ ihe anyị kachawa amalụ nọọ ihe anyị na-eme ihe ejiwa amala anyị tinyere uju anyị tinye uche anyị tinye ihe niile anyị jiwa abụrụ mmadụ na ya bụ anyị pụta ụtụtụ anyị sị Chineke ihe ahụ isi anyị mebe nọ ya ka anyị na-eme so nke anyị anaghị eme bụ ime nke na-ezighị ezi ihe ọbụla bụ ihe ndị obodo kpọrọ ahịa iwu mana ahịa iwu na mgbago mana ahịa iwu n'obodo a aka ya adịghị ya ihe ọbụla bụ ihe ọwụ n'obodo si na ha achọghị ka a na-afụ n'obodo a aka ya adịghị ya ọ ya kpatara ọtụtụ ndụ nọgasị ebe dị iche iche ogo ọtụtụ ndị bịara abịakwa asịkwa ka enenechekwa ha afụkwa na ịwa pụrụ iche n'ihe a na-eme nke anyị eyighị emewu agwa na eyighị emewu ya nke anyị emewu asị na anyị emewu ya mana anyị naghị eme nke ọwụ n'obodo jụrụ ajụ dịka ndị be anyị na-akpọ ya kontraband n'ọnụ oyibo anyị anaghị atụ ya aka na ya ihe anyị na-eme bụ genuine business ọ ya bụ mgbe ọwụ na anyị bịakwara ọ nweghị odo sinsi anyị na ha na-enwe nsogbu maka ọ nwere ọtụtụ ihe ndị a na-akpọ nọ counterfeit na quality ya adịghị good enough nka ibuteghe na na mgbago anyị wee ma scanning machine ebe ọ na-awa ahịa ebe ha na-atinye ya ọ gachaghị na through that process addition ọ dị complete every day by day ma ndị polisi anyị na-eha report of ụdị ahịa ebutere anyị na ka esi wee bute ya why because na ya achọghọ ihe ọbụla ga-emebizi afa ndị Igbo ma ihe ọbụla ga-emebi afa ndị Naịjirịa mgbe Dọla Akinyere dị ndụ ọ sị nọ rebranding Naịjirịa